Ogo Anambra n'orugo mgbe anyị ji eme ntuli aka ọchịchị. Cheta na nganga na-aka mma na ikorobịa, ndị ọrụ aka, ụmụ akwụkwọ, ndị ọrụ ugbo. Kedu ebe anyị ga-ebinye aka ka ọrụ anyị wee nachighatara anyị ka anyị rijuwekwa afọ? Tụnyere National Rescue Movement NRM, tụnyere Afameze Nwafọ, Affirmation 2021 ka Anambra wee dịkwa mma ọzọ. Binye aka na NRM ebe esere aṅụ na-agba agba. Cheta na ụwa na-aracha mmanụ aṅụ, mana aṅụ na-agba ndị iro. NRM Afameze Nwafọ, Affirmation 2021 for Gọvanọ Anambra. Ọchịchị dị n'aka ikorobịa na ọka mma. Affirmation maka inweta ọrụ dị mma, ịnọ nkịtị adịghị mma. Ndị ntorobịa enwewe ọrụ, ndị nne na nna eriwe ụgwọ ọnwa ọfụma. Affirmation NRM Rescue Anambra.